isiokwu m n'ụbọchị nke taa bụ onye kwere ekwe. Onye bụ onye kwere ekwe? Biko anyị ga-eweta okwu aka ngwugwu ụgbọ atọ ya atọ ka anyị mara ihe dị ya n'ime, mana anyị ga-ebu ụzọ vọtụ ya aka. Ọ bụrụ na apụta na egwa gị na onye ahụ onye kwe na o kwenyere, onye kwere ekwe. Onye kwere ekwe bụ mgbe ahụ mmadụ bịara ụwa n'ala Igbo, kwete n'ala Igbo, mana na onye ahụ bụ onye kwere ekwe. Ọ bụ na ihe onye China mkpetere na omenala ndị China, omenala nna ya, ọ bụ onye kwere ekwe. Ọ bụrụ na ihe onye India mkpetere na omenala ndị India, ọ bụ onye kwere ekwe. Biko anyị ga-atọ ihe atọ. Otu nsogbu ndị Igbo nwere n'ala Igbo wụlọ ọtụtụ ekweteghị, ọtụtụ ekweghị. Mana ọ bụrụ na ndị kwere ekwe n'ala Igbo ga-aka ndị na-ekweghị, ihe ga-adịrị Igbo la mma. Mbụ Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Igbo mmanụ uwe. Onye kwere ekwe. Ọ bụrụ ha na ị bịara ụwa n'ala Igbo dịka onye Igbo, ga-ekwete n'ihe ọma niile dị n'ala Igbo, kwete na ntọala Igbo, kwete na omenala Igbo, kwete na ọdịnala Igbo. Ịbụ onye kwere ekwe. Ọ ga-adịrị gị na mma. O nwere otu abụ ndị ụka otu uchi na Gogoda religion n'okwu bekee. Ha sị na ndị na-ekweghị ekwe ga-ekwe, na ndị kwere ekwe na ha kwesị ike na omenala nna ha, na ndị na-ekwe ekwe ga-emechi ekwete na Chineke abụghị ọbịa n'ala Igbo. Ị bụrụ onye Igbo ma ikpete gị na omenala Igbo, ịbụ onye na-ekweghị ekwe. Ọ bụrụ na ịbụ onye Igbo kwetere n'ala Igbo, kwetere na omenala Igbo, otu ihe mgbe ikwenyere bụ na Chineke abụghị ọbịa n'ala Igbo. Ihe abụ ikwenyekwere wụla ndị nna gị ha ma Chineke tupu ndị ọcha bata. Otu ihe ọma ga-emere gị bụ na ị ga-aka nka, ị ga-anọ n'ụwa rie ụtọ ụwa, rie ihe ọma niile dị n'ala ahụ ikwetere n'ime ya. Mana ị bụrụ onye Igbo na-ekweghị, ị ga na-achọ Chineke n'ụbọchị niile nke ndụ gị. Ị ga-ela gị were heavenly age 70, anyị na-emepụ aka 75, maka na ikweteghị, ikwenyere n'ihe onye ọzọ gwara gị. Ọ bụrụ na ị pụta n'okwu bekee ajụọ gị, are you a believer? Ebe ọ bụla a mụrụ gị, ma ikpenye gị n'ihe ala ahụ na-eme, iwu onye kwere ekwe. Ojiọfọ kelere Igbo. Ị ga na-eji ntị onye Igbo n'obi onye Igbo ka ịghọta ihe m na-ekwu. Ọ bụ na apụta jụọ gị, ịbụ onye kwere ekwe. Ọ bụ na ikpe gị n'ihe ndị nna nna gị ha kpere ebe ọ bụla isi bi ụwa, iwu onye kwere ekwe. Ọ ga-adịrị gị la mma. Igbo mmanụ uwe.